Igbo mụrụ nzem ọzọ ekenekwa m unu kenu na ebe ọbara ụba Igbo nọ n'ụlọ Igbo nọ n'ama asịrị m ka ihe ọma bụrụ nke anyị ana m ekenekwa unu n'ụbọchị tata bụ ụbọchị orie mmiri ma bụrụkwa mkpụrụ ụbọchị itenaanị n'ọnwa isaa n'ahọ anyị nọ n'ime bụ ahọ 2026 ọ kakwa mụ nwanne unu nwoke Ugwu Okechukwu onye ndu Obinwannem nke ndị Igbo ndị na-ekwu maka omenala Igbo na ọdịnala Igbo na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile a sị m ebe ọ bụla na wee na-ege m ntị n'onu ọ bụ na-ekiri ihe onyonyo anyị dịka anyị ga na-ewetara gị ka o esi na-akpọtụ n'asụsụ Igbo Obinwannem Igbo TV ebe ahụ ka m ga na-ewetara unu ife na-eme n'ala Igbo na ife ị ga-amakwana gbasara ndị Igbo dịka unu si n'anya flyer dị ebe a kịta na-abụ flyer kpatara nụ nji wee sị ka nkenekwunu n'ọtụtụ a unu echefukwana na ndị a na-akpọ CRC ya bụ ndị na-ekwu maka Chimefle Research Center ihe anyị na-ekwu okwu eri oge ka anyị ga-esi chọpụta ndị anyị bụ chọpụtakwanụ ka Igbo si wee bido na ka Igbo si wee dị na ihe a ga-eme ka Igbo dị mma so ndị a kịta na-anwụ na-akọwa na ha ga-eme ka ịmata ihe kwesịrị ịmata ịmatabeghị eri oge so asịrị m ebe ọbụla nọ n'ụwa niile chebiri ụbọchị a ha na-ekwukwa na ọ ga-abụkwa ụbọchị 18th of July 2026 nke anyị nọ n'ime ya so gbaa mbọ ka ije nọnyere fa anyị ga-agbakwa mbọ fụ na anyị stream ya live n'Obinwannem Igbo TV ọ bụgo na anyị stream ha anyị ga-ezijekwa ndị Obinwannem ka ha jee rekọdụ ya ka ewetakwara gị ya eji m ohere a wee na-asị ụmụ Igbo niile nọ na soshal midia ana m asị biko nụ onye ọbụla na-abịa onye ọbụla jebe na vileji ya ịmara ihe ga-akwado ebido na vileji gị kwadobe ya ka udo wee chịa maka na ịnọ na soshal midia wee na-ekwu maka ndị Igbo ọ na-ekwu maka Igbo ọ bụrụ ihe ziri ezi ana ya ma nabata ya onye ka isi ka ime ka ị mara n'ụtụtụ ọma ya gaziere onye ọbụla bụ onye na-eso Obinwannem Igbo TV na-asị ka unu na-ekiri anyị ka unu na-enye aka na-atụsị ya maka na eziokwu bụ ndụ oge na-adịghị anya unu ga-ama ihe Obinwannem ji wee wepụta na soshal midia anyị pụtara fa udo ịkwalite kọlchọ ọdịnala na omenala nke ndị Igbo ndewo na ụmụnne m ya gaziere unu site n'ala Hamburg Germany ka m na-ezitere unu ozi a ndewokwanụ